The idea is for us to understand and remember again the stories of the past. We need to know about it. And they also talk about ndị nna anyị ndị okenye ụfọdụ n'ebe a. Eziokwu na anyị na-ele ha afọ ihe mechara anyị mgbe anwa ka a na-ekwu na a ga-eme this program a na-eme ya ka onye ọbụla mata ihe mere ka enwe ike gbachibodi ya ka ihe dị ka ya ghara ime ọzọ. Nwaanyị di ya nwụrụ n'ebe a na-enyi di ya ma na-asị ya ndo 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 ọ na-asịkwa unu n'elu ka esi enyi di m akwụ ya lokon maka onye ga-ekechi maka na mgbe unu nachara ọ bụrụ ọbịa oyi ga na-atụ nwaanyị. Ihe na-ekwu okwu ya bụ ka anyị na-eme nka iji gosi ndị be anyị na ọ dịrọ mma ọ na ihe anyị fesi na ekwesịrị ifesi ọzọ kedu ka anyị si echekwa onwe anyị maka omedapụta ọzọ. Enwere so many things made then kwesịrị ịbụ lesson to us. A na-ekwu okwu ka anyị kiriri afụ na nnu adịrọ ọfụ ka esi atụ nwanne na trepa kedu effort anyị mego kedu how many of our seeds get dredged ka ka isi enweta nnu nke so dị ha mee ma tomato ma ndị otu ya ndị esi n'ugwu azụ ebuta kedu ka anyị si echekwa onwe anyị ebe a ka anyị bido n'aka ụmụ ihe ndị a. Ana m akwado na-etinyekwa mmụọ m na program dị otu a so kwado agbasakwa ya bụ ozi ọma na agha dịrọ mma mana otu anyị nọ kedu ka anyị si echekwa onwe anyị maka ọbịa dike mere o ji bụrụ dike dịka